Ndewonu. Isiokwu anyị nwere n'ụbọchị tata na mgbakọ na mwepụ bụ akụkụ ahụ ihe nke ndị bekee kpọrọ perimeter of an object. Ihe a bụ eserese ndị anyị nwere na mgbidi ode anyị ka anyị chọta akụkụ arụ ihe ndị anyị nwere n'ebe a. N'ịchọta akụkụ ahụ ihe a ga-akpọ ya bụ ịgbakọ ahụ ihe niile ahụ, ịgbakọ ogogo ahụ ya niile. Nke mbụ, anyị nwere cm ise, mana ị ga-amatakwa na ebe a bụ cm ise, mgbada ya abụkwa cm ise. Anyị ga-agbakọ cm ise ụzọ abụọ, gbakọnye na cm atọ, ebe a ga-abụkwa cm atọ. cm ise agbakọrọ cm ise bụ cm iri, agbakọrọ cm atọ bụ cm iri na atọ, agbakọrọ cm atọ bụ cm iri na isii. Nke abụọ, anyị nwere cm asaa, aka nke a ga-abụkwa cm asaa. Anyị nwere cm anọ, n'otu aka ahụ, nke a ga-abụkwa cm anọ. So akụkụ ahụ anyị nwetara bụ cm asaa agbakọrọ cm asaa bụ cm iri na anọ, agbakọrọ cm anọ bụ cm iri na asatọ, agbakọrọ cm anọ bụ cm iri abụọ na abụọ. Nke atọ, ya anyị nwere bụ cm abụọ, elu ya ga-abụkwa cm abụọ. Anyị nwee cm otu cm, n'otu aka ahụ, nke a ga-abụkwa otu cm. cm abụọ agbakọrọ cm abụọ bụ cm anọ, agbakọrọ otu cm bụ cm ise, agbakọrọ cm ọzọ bụ cm isii. Nke anọ, anyị nwere cm iri na abụọ, anyị ga-ede ụzọ abụọ maka elu na ala ya. Agbakọrọ cm ise ụzọ abụọ, cm iri na abụọ agbakọrọ cm iri na abụọ bụ cm iri abụọ na anọ, agbakọrọ cm ise bụ cm iri abụọ na iteghete, agbakọrọ cm ise bụ cm iri atọ na anọ. Nke ise, anyị nwere cm iri, akụkụ ahụ anyị bụ cm iri agbakọrọ cm iri, agbakọrọ cm atọ n'ụzọ abụọ. cm iri agbakọrọ cm iri bụ cm iri abụọ, agbakọrọ cm atọ bụ cm iri abụọ na atọ, agbakọrọ cm atọ bụ cm iri abụọ na isii. Ndewonu.